Igbo ekele m unu nke onye chiri ya zere abịago m ọzọ n'ụbọchị nke taa maka nkụzi Igbo na-akwalite omenala Igbo n'Igbo Bond TV. Aka m bụkwa Chidiogo na nkụzi Igbo Chidiogo n'Igbo Bond TV n'ụbọchị nke taa. Ụmụ akwụkwọ ibe m, achọrọ m ka anyị gee ntị nke ọma na nkụzi nke ụbọchị taa maka na ụfọdụ ga-abụ mụ na ha na-akparịta ụka, ị na-asụrụ ha Igbo ha na-asụ Bekee. Ichekwa nsụba asụsụ Bekee ọkụ anyụọ, ịhụzi onye ahụ ọ sụrụ Igbo ọ sụrụ Bekee, ọ bụrụzie ngiri Igbo. Ndị my mama tell me say I am from Igbo. Biko pụtaba ebe ahụ ị na-eje n'ụzọ adịrọ ya. N'ụbọchị taa, achọrọ m ka anyị mee ntụgharị ụfọdụ okwu Bekee n'Igbo. Ngwanụ, omenu. Please, Chidiogo, if I want to say good morning, how do I say it in Igbo? Ụtụtụ ọma. Afternoon. Ehihie ọma. Good evening. Mgbede ọma. What of good night? Abalị ọma. Okay, I've been wondering how to say hello in Igbo language. E nwere ụzọ dị iche iche eji asị hello na Igbo. Unu ga-amatakwa na Igbo na-asụ n'olu n'olu. O nwere ndị na-asị kedu, ọlịa, aṅa, irikpole, ịmara, anale, edekwoye, keke imere, olee otu na ọtụtụ ndị ọzọ. Ọ bụrụ na nke unu na-ekele adịghị ebe a, ewe n'iwe n'ụbọchị ọzọ anyị ga-etinye ya. Please, Chidiogo, how do I say I want to eat in Igbo? Achọrọ m iri nri. I want to sleep. Achọrọ m ịrahụ ụra. Come, let us dance. Bịa ka anyị gbaa egwu. I want to run. Achọrọ m ịgba ọsọ. My name is. Aha m bụ. Where are you going to? Ka ebe ị na-eje. How old are you? Afọ ole ka ị dị? O nwere ọzọ? No, thank you very much for teaching me Igbo language. Ọkwa ijuola m na m tụgharịa Bekee n'Igbo. Ugbu a achọziri m ka ị tụgharịa m Igbo na Bekee. Let me hear your question, Chidiogo. Tụgharịala m na Bekee. Ọchụ nwa ọkụkọ nwe ada, nwa ọkụkọ wee nwa ọsọ. Pursue chicken fall, chicken run away. Tụgharịala m asụ kata eze anya ebu nkata n'isi gwa ya okwu. It means fearing the king, basket on the head, talking to the king. Ngwa tụgharịala m oroma tara akị. This orange chop kernel. Ụmụnne m, unu afụgo ọ dịrị ofere ịtụgharị okwu Igbo na Bekee, mana unu afụgo otu m si wee gbarie okwu Bekee na Igbo. Ụmụnne m, unu echefukwala ịga na YouTube channel anyị gaa binye aka ka nsụkwa ya na Bekee ka ọ dị ka na-eme. Don't forget to go to our YouTube channel Igbo Bond TV and subscribe. Aka m bụkwa Chidiogo, ka emesịa m.